Ọhaneze ndị ọma na-ege ntị, right about now anyị nọ na Prince Ike Hypertech Media. Nwanne, ọwụ media nke na-aga aga. Ilekwa anya n'etiti anyị ebe a, ị ga-ahụ ototo ọnyịma nọ n'iru anyị. Ọwụ nnekwute mmadụ. Onye ka anyị na-ekwu okwu ya? Nna ikwu, ndewo. Afọ m bụ John Paul Okonkwo, aka Akụ Epempe n'Ụkpọ, Akụ Don, the welfare chairman, ndị Great Money Star, oncoming mayor today, ndị Great Money Star. Mayor nke anyị. Mayor nke anyị. Onyenwa. Ịdị egwu, ịdị mma. Odogwu. Biko, ele otu obi si dị gị gbasara ebe a emume a n'ụbọchị taa? Obi dị m aṅụrị. Ihe obi ji wee dị m aṅụrị today bụ na mgbe a na-akwakọta ka anyị bido this Great Money Star, I'm one of the founder, so a na-eme dịka ihe egwuregwu, but thank God, glory be to God na today ọ bụgo a great club na Accra, Ghana, nke club ama ama. So anyị na-celebrate anniversary ihe ọma Chukwu mere anyị since anyị bido ya bụ club ruo today. Onwe bụ onye isi wara onwe anyị achọrọ achọ na club a, onwekwana ihe gbata gbata anyị nwegwe na club a tụma ọ bụrụ ihe ọṅụ, ihe ọṅụ ka anyị na-enweta. A sị m obodo igwe nara otuto n'aha Chukwu Okeke abịa ma. Amen. Ise. Ise, ise. Thank you very much, sir. Thank you. Ebu Mayor, the man of the year, today ga-adị kpọkpọ and ọ ga-ebu ọkụ. Mana eziokwu. Mụ na-apụ apụ. Mayor nke anyị. Ee, nwanne m,